Osote onye isi izugbe nyegara otu Ohaneze Ndigbo worldwide bụ Chief Damian Okeke-Ogene akatọgonya bụ amụma enweghị nchekwa bụ nke kawanyere njọ na mpaghara ndọrọndọrọ ọchịchị ndịda ọwụwa anyanwụ wee kwuo na ọ bụ n'ihi ịkwa afọ na nke gọọmenti etiti na ịnebanye anya n'okwu akwụ metụtara mkpazụga na akpazụga ndị Igbo na okwu niile bụ nke metụtara obodo a. Joseph Egbocha onye nta aka anyị ga-ewetara gị akụkọ ya nso. Chief Okeke-Ogene onye gwara ndị ọrụ nta akụkọ okwu ka gọvanọ Soludo duchara n'iyi ọrụ ndị kọmishọna 20 kọwara na ọ bụrụ na enye ndị Igbo oke ruru ha n'ala Naịjirịa na ọ ga-ebelata ọnọdụ enweghị nchekwa dị na mpaghara ọdịda anyanwụ Naịjirịa. Ọ kwara arịrị na ndị gọvanọ nọ na mpaghara a enwebeghị oge ha ji jikọta aka ọnụ ma nwee ụsara nye enweghị nchekwa na mpaghara a ma kwupụtakwa afọ ojuju ya na ụdị atụmatụ gọvanọ Soludo ndị ọchịchị ụka nakwa ndị nọ n'ogo gasị dịgasị iche iche na-ewepụta iji hụ na ha binyere ọnọdụ enweghị nchekwaba na Anambra steeti ma kpọzie ndị ahụ na-akpọ ganịganị ma na-anwụnye ọkụ enweghị nchekwa na steeti a ka ha nabata oku udo gọvanọ Soludo na-akpọ ha. N'okwu ya gbasara ndị kọmishọna ahụ eduru n'iyi ọrụ, Chief Okeke-Ogene gosipụtara afọ ojuju ya na ọtụtụ n'ime ha bụ ndị rugoro ọrụ ma bụrụ ndị a maara dịka ndị amaala ma kpọzie ha oku ka ha gaa ji n'ume hụ na ha nyere gọvanọ Soludo aka mejupụta ebumnuche ya na gọọmenti. Na ntụnye nke ha, onye jibọkwa National President nke Party All Progressives Grand Alliance APGA bụ Chief Victor Ume onye kọwara na gọvanọ Soludo nwere ezigbote atụmatụ maka ọdịmma Anambra steeti ya nakwa onye isi oche pati APGA na steeti a bụ Sanobat Obi onye kọwara na otu ndọrọndọrọ APGA bụ nke anọchitere anya ya ọfụma na nrọpụta ndị kọmishọna ahụ kpọziri ndị kọmishọna ahụ ohu ka ha gbaa mbọ hụ na ha nyere gọvanọ Soludo aka mejupụta ebumnuche ya maka ọdịmma ndị Anambra. Site n'Ọka, abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.